Gị onye ọma na-ege anyị ntị ugbu a, udo dịrị gị. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah ga na-agakwa n'iru iwetara anyị nkụzi ihe nke isiokwu ya bụ ọ bụ naanị otu ozi ọma ka e nwere. N'agbanyeghị nkọwa dị iche iche na mgba niile a na-eji were megide ozi ọma Kraịst, ma ozi ọma ahụ adịghị agbanweju anya mgbe a kọwara ya nke ọma. Ya mere, ana m arịọ gị ugbu a ka ị gee ntị. Mgbe ị na-eme nke a, ka onye nwe anyị gbaa gị ume n'aha Jizọs. Amen. N'ụbọchị taa, n'usoro ọmụmụ ihe akwụkwọ ndị Galatia, anyị ka na-agakwa n'iru n'isiokwu ahụ nke bụ ọ bụ naanị otu ozi ọma ka e nwere. Ọ ga-amasịkwa m ka icheta na ọ bụ na akwụkwọ ndị Galatia isi mbụ mmalite n'ahịrị nke mbụ ruo na nke itoolu ka anyị were ihe ọmụ nke mbụ a. Na nnọkọ anyị n'oge gara aga, anyị hụrụ ihe bụ ozi ọma. Anyị sịrị na ọ bụ na Kraịst tọgbọrọ ndụ ya. Ọ bụghịkwa naanị ya, anyị sịkwara na ọ bụ na ọnwụ Kraịst bụ nye anyị niile. Anyị sịkwara na ọnwụ Kraịst bụ mmeri. Anyị na-agwa n'iru malite n'ebe ahụ anyị kwụsịrị. Dịka akwụkwọ nsọ mere ka anyị mara, anyị hụrụ na anyị apụghị itinye ihe ọ bụla n'elu ozi ọma a. Chineke enyewo anyị amara ya. Chineke enyewo anyị onyinye nke ndụ ebighị ebi. Ọ dịkwa ihe ọ bụla ọ tụrụ anyị n'aka anyị ịtụkwasị n'elu ya. Ọ bụrụ na anyị chọrọ ịwụkwasị ihe n'ilu onyinye a nke Chineke nyere anyị, ihe ọ pụtara bụ na anyị na-asị Chineke, imeela, ọ bụ ezie na inyewo m onyinye amara nke ndụ ebighị ebi a, ma agaghị m anara ya ma ọ bụrụ na etinyeghị m ihe nke aka m n'ime ya. Ihe Pọl na-ekwu n'akwụkwọ ozi ya bụ na ị pụghị ịgwa ndị a bụ ndị kwere ekwe na Galatia na ọ bụ ezie na ejiri amara Chineke zọpụta unu. Ọ bụkwa ezie na ozi ọma zuru oke nye unu, ma nke bụ eziokwu bụ na iwu dịkwa mkpa nye unu. Ọ bụ ebe a ka nsogbu dị. Taa anyị na-eme nke a oge niile. Anyị na-asị n'ime obi anyị na ọ bụ ezie na Kraịst alụzuwo ọlụ niile n'elu obe, mana anyị onwe anyị aghaghị itinyekwa ọlụ nke aka anyị n'ime ya. Ọ bụkwa nke a bụ ya bụ ihe na-eme ka obi gbawa Pọl. Ị pụrụ ịhụta iwe Pọl dịka ọ na-ede akwụkwọ ozi a. N'itinye ya n'ụzọ dị mfe, obi adịghị Pọl mma. E nwekwara ihe kpatara nke a. Nke ahụ bụkwa n'ihi na a na-akụziri nzukọ nke ndị Jental na ihe nke Jizọs mere n'elu obe site n'ọnwụ ya ezughị oke nye ha. A na-agwa ha na asịkwarị na o zuru oke maka inye ha nzọpụta n'isi mbụ, na ọ dị mkpa ka ha ghọta na ha chọrọ karịa nke a iji wee nọgidesi ike dịka ndị a na-anabata n'ime ndụ nke Kraịst. Ma Pọl kwuru otu ihe. Ọ ga-amasịkwa m ka isoro m tụgharịa n'akwụkwọ nsọ gị n'isi nke 3 nke akwụkwọ ndị Galatia. Ndị Galatia isi 3. Ọ ga-amasị m ka anyị gụọ ahịrị ole na ole ndị nke mbụ. Gee ntị ka ịhụta ka Pọl siri mee nzaghachi nye nke a. Malite n'ahịrị nke mbụ, ọ sịrị, ma ndị Galatia na-enweghị uche, onye riri obi unu ka unu wee ghara irube isi nye eziokwu. Ngwa hụta nke a. Ndị e were Jizọs Kraịst gosi ọra mmadụ n'anya unu dịka onye a kpọgidere n'obe. Ọ sịrị, nke a bụ ajụjụ nke ọ ga-amasị m ịjụ unu. Ọ ga-amasị m ịmata nke bụ eziokwu na nke a. Gee ntị ugbu ọ na-ajụ ha, unu sitere n'ọlụ dị iche iche nke iwu nata mmụọ nsọ, ma ọ bụ na unu sitere n'ọnụnụ nke okwukwe nata ya? Unu bụ ndị na-enweghị uche otu a, ebe unu malitere na mmụọ nsọ, ọ bụ na anụ arụ ka a na-eme ka unu zuo oke ugbu a? Eleghị anya ị na-eche echiche sị, ọ bụ ezie na azọpụtara m site na amara, ma aga m eme onwe m ka m gaa n'iru bụrụ onye azọpụtara azọpụta, sitekwa na ya soro Chineke jee ije site n'ọlụ nke aka m. Ma Pọl sịrị, ị bụ onye nzuzu iche echiche dị otu a? Ị bụ onye nzuzu iche na ị pụrụ ichekwa onwe gị n'aka gị n'ime ọnọdụ nke na-apụghị itinye onwe gị n'aka gị? Nke ọ bụghị nzuzu, ọnọdụ nke na-apụghị idebe onwe gị na ya. Kedu ka ị siri chee na ị pụrụ ichekwa onwe gị n'ime ya? Ị bụghị ịbụ onye azọpụtara azọpụta ma ọ bụghị site na amara Chineke. Ị pụghịkwa ibi ndụ nke Kraịst ma ọ bụghị site na amara Chineke. Ọ dịghị onye ọbụla onye pụrụ ibi ndụ nke Kraịst na anụ arụ ya nakwa n'ike nke aka ya. Ekwuo m ọtụtụ oge, ndụ onye nke Kraịst adịghị ike. Ndụ nke Kraịst abụghị ndụ tara akpụ. Ndụ nke Kraịst bụ ndụ nke na-apụghị obibi. Ọ bụ ndụ nke mmadụ na-apụghị ibi. Amaghịkwa m ma nwere ọzọ maara nke a. Ọ bụ ihe a na-apụghị ime. Dịka ọ bụ ihe a na-apụghị ime
naanị ihe ọ pụtara bụ na ọ bụ naanị Kraịst Jizọs pụrụ ime ka nke a bụrụ ihe pụrụ omume site n'ibi ndụ a n'ime m nakwa n'ime gị. Ị hụrụ ya? Ị bụghị ibi ndụ Kraịst. Naanị ihe pụrụ ime bụ ịkpọ Kraịst ka ọ bata n'ime ndụ gị wee site na gị bie ndụ ahụ. Ọ bụghị site n'itinye iwu ma ọ bụkwa n'ụkpụrụ dị iche iche. Ọ bụ site n'ụzọ dị otu a ka m onwe m tolitere. Etolitere m n'ebe e nwere iwu nakwa ụkpụrụ dị iche iche. Ngwale, nke a bụ nsogbu dị na nke a. Amaara m ọtụtụ mmadụ ndị na-edebe ọtụtụ iwu ndị a. Ha adịghị ezu ori, ha adịghị aṅụ ihe ọṅụṅụ na-aba n'anya, ha adịghị akwa iko. Ha debere iwu ndị a niile, ma ụfọdụ n'ime ha bụ mmadụ ndị obi tara mmiri, ndị afọ jọrọ njọ nke ukwuu n'ime onwe ha. Ha debere iwu ndị a niile, ma ha nwere obi ọjọọ. N'eziokwu, dịka onye na-etolite, ana m ele ihe ndị a niile anya ma sịkwa, ọ bụrụ na idebe iwu ndị a niile ga-eme ka m dị ka mmadụ ndị a, biko were na iwu ndị a jebe. Gịnị bụ ihe na-adịghị mma na nke a? Ọ bụ n'ihi na site n'otu ụzọ maọbụ nke ọzọ n'elu ahụ gị, ị na-aghọ ihe e mere ka ọ bụrụ naanị site n'ime pụta n'elu ahụ, site naanị na amara nke Chineke. Ị pụghị ibi ndụ onye nke Kraịst n'ike nke aka gị site n'idebe iwu ndị nke mmadụ mere, dịka ị na-apụghị irute eluigwe site n'idebe iwu ndị mmadụ mere. Ya mere, mmalite okwu Pọl bụ ihe pụtara ihe nye ndị kwere ekwe na Galatia ndị a. Ndị na-ajụ ajụjụ, ọ na-asị ha, ọ bụghị banyere iwu na amara, ọ bụghị banyere iwu ma ọ bụkwa na amara, ọ bụ amara, naanị amara. Agwakọtaghị ya ọnụ. Ị bụghị ịgbakwunye ihe ọbụla n'elu ya, ị nwekwa ikike iwepụ ihe ọbụla site n'ime ya. Ọ bụ naanị site na amara zuru oke nke Chineke. Ọ ga-amasị m ịkwụsị n'ebe a ma meekwa ka anyị mara otu ihe. Nke a bụkwa otu ihe nke na-anụ m ọkụ n'obi ịgwa anyị. A na-ebibi ozi ọma nke Kraịst Jizọs anyị kpamkpam site n'ihe ndị mmadụ na-agba mbọ ime ya. Nlụpụta ya bụkwa na ọtụtụ ndị nke Chineke nọ n'ime ọgba aghara nke uche. Ha na-adị dịka ndị kwere ekwe na Galatia, ndị na-ajụ onwe ha ma o nwere ihe ha kwesịrị ị na-eme nke ha na-adịghị eme. Ha etufuo ọṅụ nke nzọpụta ha n'ihi na ha chezọrọ na ọṅụ ahụ bụ onyinye Chineke nke o nyere ha, ma bụrụkwa nke ha o nyere ha ikpori mgbe n'ime ya. Ọ bụ nke ha ịnwapụta. Ọ dị ka alụmdi na nwunye. Adịghị m ekuli n'ụra n'ụtụtụ mgbe mụ na nwunye m na-anọdụkwa ala n'elu akwa ndina dịka anyị na-eme ụtụtụ niile. Aga m amalitekwa ịjụ ya, ọ dị mma, ezi nwunye m, kedu ihe 14 nke m ga-eme n'ụbọchị taa ka m wee nwee ike nọgidesi ike na amara gị, ka m wee gaa n'iru ịhụta iru ọma n'ebe ị nọ? Mbanụ, anyị adịghị eme nke ahụ. Ihe m jiri gwa anyị nke a, adịghị m eme ihe ndị m na-eme na nwekọrịta mụ na nwunye ọma m n'ihi na e nwere iwu nke kegidere m, ma ọ bụ n'ihi na ọ bụrụ na emeghị m ya na o nwere ihe ọzọ ga-adapụta. Mba. Ka m gwa anyị otu ihe. Ọtụtụ afọ ndị gara aga, emere m mkpebi ma tinyekwa onwe m n'ọlụ n'ime mkpebi ahụ. Mkpebi a bụkwa n'ihi na achọpụtara m n'onwe m na oke na ọlụ dịrị m, na ọlụ m na ebumnobi m na agụụ obi m bụ ime ihe ndị ga-atọ nwunye m ụtọ, ihe ndị ga na-enye ya obi aṅụrị, ije ozi nye ya. N'eziokwu, ahụrụ m ijere nwunye m ozi n'anya nke ukwuu. Gịnị ka nke ahụ pụtara? Nke a pụtara ị na-elegharị anya, ịchọpụta ihe ndị pụrụ ịbụ mmasị ya, ọbụladị tupu ya onwe ya agwa m banyere ya. Ọ na-enye obi aṅụrị karịa mgbe ị mere ya otu a. Nke ọ bụghị eziokwu. Ihe m na-ekwu bụ na echeghị m na e nwere onye na-eme okulite ụra n'isi ụtụtụ ọ sị nwunye ya, biko were mpempe akwụkwọ depụtara m ihe 14 na ihe 15 nke m ga-eme iji hụta iru ọma n'ebe ị nọ taa. Ma ọ bụrụ na ikulite ụra n'ụtụtụ, i buru mpempe akwụkwọ ma sịkwa, ewoo, enwere m ọgụ ihe nke m na-agaghị imere nwunye m taa, ma ọ bụghị ya, aga m ahụta onwe m na nnukwu nsogbu. Mbanụ, ọ bụghị ka o si alụ ọlụ. Ị na-ekulite ụra ma sịkwa, taa bụ ụbọchị ọzọ nke e nyere mụ na nwaanyị a nke m hụrụ n'anya ikpori mgbe. Gịnị ka m pụrụ ime site n'ala obi m iji jere ya ozi, n'ihi na ahụrụ m ya n'anya nke ukwuu. Nke a bụ ka nwekọrịta anyị na Jizọs kwesịrị ịdị dịka ndị nke Kraịst, n'ihi ịhụnanya ya n'ebe anyị nọ. Anyị adịghị ebi ndụ dịka ndị a na-akwagide, dịka ndị a na-anyagide. Anyị na-ekulite n'ụtụtụ ma sịkwa ya, onye nwe m Jizọs, ana m ekele gị n'ihi ihe niile nke ị mere m. Nyere m aka taa ibi ndụ m n'ụzọ ọ ga-atọ gị ụtọ. Ihe bụ naanị mmasị m bụ ife gị ofufe, ijere gị ozi. Onye nwe m, achọrọ m ijere gị ozi. Lee ka ọdịiche ahụ siri dị ukwuu, bụ nke dị n'etiti nke a nakwa nnyagide nke iwu. Ugbu a ọ ga-amasị m ka ịhụta
etikọtara ahịrị akwụkwọ nsọ ndị a n'ụzọ dị mmasị. N'ahịrị mbụ, anyị nwere mkparịta ụka Pọl banyere ezi onye ozi. Anyị ahụwo nke ahụ mgbe ahụ o sitere na nkọwa nke ezi onye ozi banye na nkọwa nke ezi ozi ahụ. Anyị ekwukwa banyere ezi ozi nke ozi ọma ahụ. Ma mgbe o mesịrị nke a, o were ezi ozi nke ozi ọma ahụ ma tinyekwa ya n'akụkụ nke ozi ụgha, ma ọ bụ ozi nke na-abụghị eziokwu, nke na-abụghị ezi ozi ọma. Sitekwa n'ebe ahụ wepụtara anyị nkọwa nke onye ozi ụgha. Ugbu a Pọl na-eche ịgwa anyị banyere ozi ụgha ahụ. Gịnị bụkwa ozi ụgha ahụ? Ngwa gee ntị, hụta n'ahịrị nke 6 nakwa ahịrị nke 7 nke akwụkwọ ndị Galatia isi mbụ. Ọ sị, ọ na-eju m anya na unu na-esi n'aka onye kpọrọ unu na amara Kraịst gbabiga ọsọ otu a n'ozi ọma dị iche, nke na-abụghị ozi ọma ọzọ. Ọ bụ naanị na ụfọdụ dị ndị na-eme ka obi lọọ unu mmiri, ndị na-achọkwa ịtụgharị ozi ọma Kraịst. Otu n'ime ihe ndị anyị na-ahụta na mbụ bụ na Pọl sịrị, onye ọbụla bụ onye ọ bụ onye na-eme nke a nye ndị kwere ekwe na Galatia na-enye ha nsogbu. Onye ọbụla bụ onye ọ bụ na-eme nke a na-agbagọ ozi ọma site n'ime nke a. Nke a jọrọ njọ ka ukwuu. Biko emekwala ya, agbagọkwala ozi ọma. Ma ọ ga-amasị m ka ịhụta na nke a wụrụ Pọl akpata oyi. Ọ bụ oke ihe iju anya nye ya. Ọ gbagwujuru ya anya nke ukwuu na ndị Galatia, ndị bụworo n'ike Kraịst kamgbe oge dị anya gara aga, mere ngwa ngwa ịtụgharị site n'ụzọ nke ezi okwukwe. Ugbu a lee nke a, ọ dịkwa oke mmasị na mpaghara nke bụ isi mbụ nke akwụkwọ ozi Pọl niile. A na-enwe ekpere. Ọ na-edepụta ekpere ya banyere ndị ọ na-ezigara ozi. Mana akwụkwọ ozi nke a nke bụ nke o degara ndị Galatia enweghị ekpere ọbụla n'ebe a. Pọl anọghị na mmụọ nke ikpe ekpere n'oge a. Ihe Pọl na-ekwu bụ, nke a abụghị oge nke ikpe ekpere. Anyị agaghị ekpe ekpere ugbu a banyere nke a. Obi adịghị Pọl mma ma ọlị. Ọ na-ekwupụta obi ya dịka o siri dị nye ndị ọ na-edegara akwụkwọ ozi a. O boro ha ebubo ịbụ ndị iru abụọ. Ọ sịrị ha, kedu ka a pụrụ isi ropụ unu ngwa ngwa otu a site n'izu oke nakwa eziokwu nke dị n'ozi ọma nke e nyere unu? Okwu akwa nke bụ gbabiga ọsọ bụ okwu nke pụtara ndị agha ịgharịpụ usoro nakwa nduzi nke onye isi agha ha, wee gbanweekwa site n'iso ya. Onye ozi Pọl na-ebo ndị Galatia ebubo dịka ndị gbakwutere ezi ụzọ azụ, dịka ndị gharịpụrụ ezi ụzọ. Unu ghọrọ ndị nke Kraịst, ma ugbu a kwa unu na-alaghachi n'ụzọ ochie unu. Ndị a bụkwa okwu ndị dị ike. Ha bụ okwu ndị dị arọ ma dịkwa ilu. Ọ bụghị na ndị kwere ekwe na Galatia nara ewere otu uche gbanwere uche ọzọ. Mba, ọ bụghị na ha nara ahọrọ otu ụzọ dị mma iji wee gbanwee ụzọ ọzọ dị mma. Mba, Pọl mere ka o doo ha anya na ọ bụrụ na ha gharịpụ amara nke Chineke, ha agharịpụwo Chineke n'onwe ya. Ịdị njọ nke akwa ka a pụrụ ịhụta n'okwu abụọ nke Pọl jiri gwa ha okwu. Okwu abụọ ndị a bụkwa okwu ndị dị mkpa nke ukwuu. Okwu nke mbụ bụ nke a, hụta n'ime akwụkwọ nsọ gị na ọ sịrị, unu na-esi n'aka onye kpọrọ unu na amara Kraịst gbabiga ọsọ otu a n'ozi ọma dị iche. Ọ ga-amasị m ka ị kachi akara n'okpuru okwu abụ dị iche n'ime akwụkwọ nsọ gị. Ị maara ihe okwu a pụtara n'asụsụ nke agba ọhụrụ nke akwụkwọ nsọ? Ọ bụ okwu nke a na-akpọ heteros n'asụsụ Grik. Ọ bụ otu okwu ahụ nke ejiri akọwa ụsụ. Mgbe a na-asị na ụsụ abụghị anụ elu, ọ bụghị anụ ala, gịnị ka nke ahụ pụtara? Ha abụghị nke a, ha abụghịkwa nke ọzọ. Ihe Pọl na-ekwu nọ n'ebe a. Unu na-esi n'aka onye kpọrọ unu na amara Kraịst gbabiga ọsọ otu a n'oziọma heteros. Ị hụrụ ya? Ọ bụghị otu oziọma ahụ, ọ bụ oziọma ọzọ dị iche. Ọ bụghị naanị nke a. Ihe kacha mkpa bụ na ọ bụghị oziọma, ọ bụghị ezi ozi. Ihe ọ na-ekwu bụ, unu agbanweghị site n'otu oziọma nke Chineke nabatara wee banye n'ozi oziọma ọzọ nke Chineke nabatara. Mba, ọ sị unu atọgbawa ezi oziọma ma jee ma bụrụ ihe ọzọ dị iche. Mgbe ahụ o jiri okwu ọzọ kọwaa ya. Nke a bụkwa okwu nke a na-akpọ alos n'asụsụ Grik, nke na-akọwa na ihe a ma bụrụ ugbu a abụghị oziọma ma ọlị. Ụmụnne m na ụmụnna m, mgbe ị gwara ịdị mfe nke amara nke Chineke aka n'ime oziọma, mgbe ọbụla ị gwara ya aka, iwezugawa oziọma nke dị n'ime oziọma ahụ, ọ bụghịzi oziọma. Ị pụghị ime nke a, n'ihi na ọ bụrụ na ọ bụghịzi oziọma, ọ pụghịzi ịzọpụta onye ọbụla. Ọ bụrụ na e nwere ihe ọbụla nke ị pụrụ ime iji nweta amara nke Chineke, mgbe ahụ
ọ gaghị abụzi na amara Chineke. Ọ bụrụ na e nwere ihe ọ bụla nke m kwesịrị ime ka Chineke nabata m, ị chere na ọ gara ezipụ ọkpara ya nke ọ mụrụ naanị ya n'ime ụwa ka ọ nwụọ ọnwụ n'ihi m? Echeghị m. Ihe Kraịst jiri bịa nwụọ ọnwụ bụ n'ihi na enweghị ike ọ bụla n'ime m irute Chineke. Enweghị ihe ọ bụla ọzọ nke a pụrụ ime ka m wee rute Chineke. Ọ dịghị ihe ọ bụla m nwere nke m pụrụ inye ya. Akwụkwọ nsọ mere ka m mara na ọbụnadị ezi omume m dị ka nkịrịnka akwa n'iru Chineke. Agbamaka nkịtị, naanị ihe m pụkwara ime n'aka m abụọ nke ghere oghe bụ ịnara ihe Chineke mere nye m. Nke a bụ ya bụ amara Chineke. Mgbe ọbụla m bịakwara wee na-agba mbọ ịgbakwunye ihe ọbụla n'elu ozi ọma, Pọl ghọtara nke a dịka oke mmebi ihe nke a na-ekwesịghị ileghara anya. Dịka Pọl siri mee ka ọ pụta ihe, apụghị inwe iru abụọ, n'ihi na ọ bụrụ na ọ bụghị ozi ọma nke amara, ọ bụghị ozi ọma ma ọlị. Ugbu a ọ na-erute na onye ozi ụgha ahụ. Ya mere n'ahịrị nke 8 nakwa ahịrị nke 9, lee ihe Pọl kwuru, dịka a ga-asị na okwu ya adịghị ike dịka o kwesịrị. Ahịrị nke 8 nke akwụkwọ ndị Galatia isi mbụ, Pọl sịrị, ma a sịkwa na anyị onwe anyị ma ọ bụ mmụọ ozi nke sitere n'eluigwe ga-ezi unu ozi ọma ọzọ tụkwasị ozi ọma nke anyị ziri unu, ya bụrụ anatema, ya bụrụ onye a na-abụ ọnụ. Ị hụrụ ya? Ya bụrụ onye a na-abụ ọnụ. Ịgwa gị nke bụ eziokwu, nke a dị ike n'ezie. Dịka anyị maara, mmụọ ozi nke sitere n'eluigwe bụ ya bụ ihe ekere eke nke dịkarịsịrị elu n'ime ihe okike niile nke Chineke. Ma Pọl na-eme ka anyị mara na ọbụnadị mmụọ ozi nke sitere n'eluigwe enweghị ike ọbụla ime okwu Chineke aka n'iro ma kụzie ozi ọma ọzọ nke na-esiteghị n'ebe Chineke nọ bịa. Pọl sịrị na ọ bụrụ na mmadụ ma ọ bụ mmụọ ozi nwa ime ihe dị otu a, ka onye ahụ bụrụ onye a na-abụ ọnụ, ya bụrụ anatema. Ọ bụrụ na mmadụ ọbụla guzo n'ebe nchụaja wee kụzie ozi ọma ọzọ nke na-abụghị ozi ọma nke amara, Chineke na-etinye akara nke ọbụbụ ọnụ ya n'isi onye dị otu a. Ahọpụtawa onye dị otu a maka mbibi mgbe ebighị ebi. Nke a bụ ihe ọ pụtara. Ị pụrụ isi onye ọzụzụ atụrụ. Nke a bụ okwu dị ike nke ukwuu. Ọ gaghị abụ ihe sitere Pọl n'obi, ezi enyi m. Ọ bụ kpọmkwem ihe sitere ya n'obi. O sitere ya n'obi n'ihi na o kwuru ya ọzọ, ọbụnadị n'ahịrị nke 9. Ngwa ka anyị gụpụta ya. Akwụkwọ ndị Galatia isi mbụ ahịrị nke 9. Ọ sị, dịka anyị kwuworo n'oge gara aga, ana m ekwukwa ya ugbu a ọzọ, ọ bụrụ na onye ọbụla na-ezi unu ozi ọma ọzọ tụkwasị nke unu natara, ya bụrụ anatema, ya bụrụ onye a na-abụ ọnụ. Gịnị mere Pọl jiri kwuo okwu a ugboro abụọ? Ọ bụ n'ihi otu ihe. Ndị ọ na-edegara ozi a ga-echetakwa ya oge niile. Ọ bụ ka ewezuga agụgụ ọbụla na-eleghị anya na ọ bụ okwu dapụtara ya n'ọnụ na mberede. Mba, Pọl chọrọ ka anyị ghọta na nke a abụghị ihe eji egwuri egwu. Ọ bụ ihe dị ike nke ukwuu, dịkwa oke mkpa. Ejila ozi ọma Kraịst egwuri egwu. Eleghị anyị na-eche echiche ugbu a na-asị, ọ bụ na okwu a nke Pọl kwuru adịghị ike rie nne n'ọgbọ anyị a, ebe anyị kwesịrị ịnakweta ma nabatakwa ihe niile. Okwu Pọl dị nnọọ ka ọ dị ike nke ukwuu. Ezi enyi m, na omenala nke ụbọchị taa, a na-achịla anya aka azụ ịnabata ihe niile. Nke a bụ ihe a na-ahụta n'ebe niile taa. A na-asị anyị na anyị kwesịrị ịbụ ndị na-anakweta ma na-anabatakwa ihe ndị ọbụla ọzọ kwenyere n'ụzọ ọbụla ha siri kwenye ya. Ekwukwala ihe ọbụla. Ọbụnadị n'ọgbọ nke ndị ọchịchị, a na-ewezuga okwu niile nke ekwenyere na ọ pụrụ imeso onye ọbụla iwe. John Scott sịrị na ihe nke a na-anọchite anya ya bụ ihe na-eme n'ụbọchị anyị taa. A na-akpọ ya syncretism n'asụsụ Bekee. Ihe ọ pụtara bụ iwere ihe site n'ihe niile iji wee mee ya ka ọ ghọọ otu ihe. Were nke nta site n'ebe a, weta nke nta site na nke ọzọ, gwakọtakwa ya nke nta nke sitere na nke ọzọ. Were nke nta site n'ụkpụrụ nke ndị nka na ụzụ sayensị, weta nke nta site na agba ochie nke akwụkwọ nsọ, were nke nta site n'akụkụ nke ọzọ. Nke a bụ ya bụ ebe ndị mmadụ nọ taa. Mgbe ha chịkọtara ya ọnụ, ha na-ewepụta otu ihe ma kpọkwa ya otu ihe. Geekwa ntị nye ihe ha na-ekwu. Ha na-asị, aga m ewere nke nta site n'ihe niile, aga m ewepụtakwa okpukpere nke m onwe m. Ọ dị mma ezi enyi m, nsogbu ọbụla adịghị na nke ahụ. Ma nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ime okpukperechi nke aka gị, ọ dịkwa mkpa nye gị na ị ga-emekwa eluigwe nke aka gị. Dịka ị na-agba mbọ imepụta okpukpere nke aka gị, gbaakwa mbọ idoziri onwe gị eluigwe nke aka gị, n'ihi ị pụghị ịbanye n'eluigwe nke Chineke site n'okpukperechi nke ijiri aka gị mepụtara onwe gị. Onye kụziri gị na ọ bụ gị ka ọ dịrị iwepụta ụkpụrụ nke ị ga-eji banye n'eluigwe nke Chineke? Chineke pụrụ ime ihe niile
bụ ya kere anyị. Ọ bụ ya ka ọ dịrị iwepụta ụkpụrụ. Chineke anọghị n'otu ndị syncretism. Ọ bụrụkwa na ị na-eche na ị pụrụ irute eluigwe site n'iwere nke a tinye na nke a iji wee mepụta okpukpere dịka agụụ obi gị siri chọọ, ọ gaghị abara gị uru. Oge eruo mgbe ndị nke Kraịst ga-achọpụta na obi nke okwukwe anyị bụ Kraịst Jizọs. Kraịst Jizọs abịaghịkwa itinye oke nke ya n'ime ụlọ nchịkọta okpukperechi nke ụwa, kama ọ bịara ime ka anyị na Chineke dị n'udo site n'ịkpọrọ anyị nye onwe ya. Ọ bụ ya bụkwa ihe Pọl na-ekwu. Ihe ọ na-ekwu bụ geenụ ntị, oziọma bụ oziọma. Ewepụla ihe ọbụla site n'ime ya, etinyekwala ihe ọbụla n'ime ya, ma ọ bụghị ya ọ gaghị abụzi oziọma ọzọ. Onye ọbụla nke na-ekwenyeghị n'oziọma nke Kraịst Jizọs ga-enweta onwe ya n'ime ọkụ ala mmụọ ebighị ebi n'ụbọchị ikpeazụ. Ọ bụ n'ihi nke a ka Pọl jiri si na ọ bụrụ na onye ọbụla ekwusa oziọma ọbụla ọzọ, ya bụrụ onye a na-aba ọnụ, n'ihi na onye ahụ na-eduru ndị mmadụ banye na mkpata ụzọ nke ga-eduba ha n'ọkụ ala mmụọ ebighị ebi. Nke a dịkwa ike nke ukwuu. Pọl sịrị, emela nke a, ejila ya egwuri egwu, bụ otu ihe ahụ nke Chineke nyere gị nke pụrụ iduru gị banye na ndụ ebighị ebi. Ejila ya egwu egwu n'ihi ndụ gị nakwa ndụ ndị ọzọ. Ọ ga-amasị m ka onye ọbụla n'ime anyị jụọ onwe ya ajụjụ a: gịnị ka eji na-akụzi nke a? Gịnị ka anyị jiri na-agbara nke ọsọ? Anyị achọghị ka ahụta anyị dịka ndị na-adịghị ele anya n'azụ. Anyị ejupụtawo n'ọdịmkpa nke ịnabata ihe niile nakwa mmadụ niile na echiche uche niile. Anyị na-eche na anyị na-eme ezi omume mgbe anyị gbara mbọ niile nke anyị pụrụ ịgba ịhụta na anyị ekwughị ihe ọbụla nke ga-ewe onye ọbụla iwe. Ma igwu na eziokwu, ndị enyi m, ọ bụghị otu a ka Chineke siri na-ahụta ya. Nye Chineke nakwa onye ozi ya ihe banyere ebighị ebi niile, nye mkpụrụ obi nke mmadụ ka a na-ekwu okwu ya. Were otu nkeji chee echiche banyere ọdịmkpa nke otu mkpụrụ obi nke Chineke na onwe ya kere n'oyiyi ya nakwa n'ụdịdị ya. Mkpụrụ obi ahụ adịghịkwa anwụ anwụ. Eleghị anya na-asụ ugbu a, onye ọzụzụ atụrụ, gịnị ka ị na-ekwu? Ị na-agwa m na ọ bụrụ na m anabataghị Kraịst na aga m anwụ, o wee gwụsịakwa n'ebe ahụ? Mba enyi m, nke ahụ dị mfe nke ukwuu. Akwụkwọ nsọ na-akụziri anyị na anyị niile ga-adị ndụ n'otu ebe ma ọ bụ nke ọzọ mgbe niile ebighị ebi. Mkpụrụ obi nke Chineke nyere gị mgbe o kere gị adịghị anwụ anwụ, ọ na-adịgidekwa ebighị ebi. Ọnụ ahịa nke mkpụrụ obi dị ukwuu. Ọnụ ahịa nke mkpụrụ obi gị dị ukwuu. Ọ dị ukwuu ruokwa na Kraịst Jizọs n'onwe ya, onye bụ Chineke ọkpara, sitere n'oche eze ebube ya rịdata n'ajọ ụwa nke jupụtara n'ihe ike niile dị iche iche, ịkwụ ụgwọ maka mgbapụta anyị. O nyere ndụ nke aka ya dịka ụgwọ iji wee gbapụta mkpụrụ obi anyị. Ọ nwụrụ n'elu obe Kalvarị, ọbụnadị n'iru nke akwamemo nakwa akaja dị iche iche nke igwe ndị na-akwa emo kwara ya. Onye ahụ bụ onye na-enweghị mmehie ọbụla ghọrọ mmehie n'ihi anyị onwe anyị, maka ịdị oke ọnụ ahịa nke mkpụrụ obi nke mmadụ. N'ebe Chineke nọ, iji nzọpụta dị ukwuu otu a egwuri egwu dịka mmadụ iji ọdịnihu ebighị ebi nke mkpụrụ obi mmadụ egwuri egwu. Ugbo eleghị anya, anyị na-amalite ịghọta ihe mere iwe jiri wee Pọl nke ukwuu banyere ihe ndị ahụ na-eme n'ụbọchị ndị ahụ. Akwụkwọ nsọ sịrị na mgbe anyị bụrụ ndị na-enweghị ike, Kraịst bịara nwụọ ọnwụ n'ihi anyị. Naanị olileanya nke anyị nwere bụ amara nakwa naanị amara. Naanị olileanya nke anyị nwere bụ na Chineke pụrụ ime ihe niile ga-esetịpụ aka ya ma rute anyị n'ime olulu ebe anyị nọ, sitekwa na amara ya nke mara mma nke ukwuu dọpụta anyị site n'ọnọdụ anyị, nke bụkwa ihe o mere anyị n'ihi obe nke Kraịst Jizọs, onye bụ naanị olileanya anyị. Ya mere, mgbe ndị mmadụ jikwa amara dị ukwuu nke Chineke nyere anyị na-egwuri egwu, ihe ha jiri na-egwuri egwu bụ naanị otu olileanya nke ụwa nwere, nke bụ ihe mere na anyị onwe anyị apụghị ikpuchi ọnụ anyị na-ele ha naanị anya dịka ha na-eme nke a. Anyị kwesịrị iweli olu anyị ma sịkwa, mba, biko rapụ nke ahụ aka, n'ihi na nke a bụ ozi ọma dị ebube nke amara nke Chineke. Ọ bụ nke Chineke, ọ bụkwa naanị otu olileanya nke ụwa. Ịgwakwa gị eziokwu, ezi enyi m, ọ bụghị naanị na ọ bụ naanị otu olileanya nke ụwa nwere, kama ọ bụ ya bụ naanị otu olileanya nke anyị niile bụ ndị na-anụ olu m ugbu a nwere. Otu n'ime ihe nke mere ndị mmadụ na-eji agba mgba ha na ozi ọma nke ka nke ndị ikom bụ n'ihi ịdị mfe ya. Anụkwa m ka ụfọdụ ndị ikom na-asị, onye ọzọ atụrụ Jeremaya, ekwenyere m nkụzi ihe gị, kama ọ dị mfe rie nne. Gwa m ihe m kwesịrị ime, ihe nke dị ike, ihe nke bụ maka nwoke. Mgbe ahụ aga m esoro gị. Ma ezi enyi m, ọ dịghị ihe ọbụla nke ị pụrụ ime. Ọ bụrụ na asị na e nwere ihe ọbụla nke onye ọbụla n'ime anyị pụrụ ime, Kraịst agaraghị abịa ịnwụ ọnwụ ihere n'elu ụwa ebe a. Ọ bịara ebe a n'ihi na anyị nọ n'ala ala nke olulu mmiri ahụ. Anyị nọ n'ala ala nke ọmị nke jupụtara n'apịtị. Anyị apụghịkwa ime ihe ọbụla n'onwe anyị pụta.
Chineke wee zidata Jizọs n'ebe anyị zọpụta anyị. Lee ka o siri dị ukwuu bụ oziọma nke a. Lee ka o siri dị ukwuu bụ eziokwu a. Otu ụbọchị anọrọ m n'ala nke olulu mmiri nke mmehie, ma Jizọs bịara ma napụta m. Mmadụ ole n'ime unu bụ ndị na-ege ntị ka a napụtaworo? Ruekwa mgbe anyị ga-erute n'ebe ahụ bụ ebe anyị ga-aghọta adịghị ike anyị nakwa enweghị olileanya anyị. Ma ọ bụrụ na ewepụ amara Chineke, apụghị ịzọpụta anyị. Rue mgbe ị ga-erute n'ebe ahụ, akwụkwọ nsọ sịrị dịka nwata, ebe ị ga-asị, onye nwe m, achọsiri m gị ike n'ime ndụ m, anwawo m ihe niile ọzọ, achọrọ m gị, abịawo m na nghọta na ọ bụrụ na ime gị ya n'onwe gị, onye nwe m, apụghị m ime ya. Ya mere ana m echasị gị onwe m, onye nwe m, ị bịara ka inye m onyinye a. Ugbu a ana m anara ya, ana m anabata ya. Ezi enyi m, mgbe ị mere nke a, ị na-aghọ onye nke Kraịst. Ruokwa mgbe ị mere nke a, n'agbanyeghị ka ị si agba mbọ iji ọkpụkpọ aka gị arịpụta site n'olulu ahụ, ị pụghị ịghọ onye nke Kraịst, n'ihi na ị na-agba mbọ ime ya n'ụzọ nke aka gị. Onye ọbụlakwa bụ onye nke Kraịst taa bụ site n'ụzọ dị otu a ka ọ ghọrọ onye nke Kraịst. Enweghị ụzọ ọzọ. Anyị na-erute n'ebe anyị na-ahụta na ọ dịghị ihe ọbụla nke anyị pụrụ ime n'onwe anyị. Mgbe ahụkwa anyị na-anabata ihe Jizọs mere anyị n'elu obe. Anyị na-aghọkwa ndị nke aka ya. Ka enwe anyị gosi unu dịka unu atụgharị uche n'okwu ndị a n'aha Jizọs. Amen. Ka udo Chineke bara gị ụba, onye gere anyị ntị n'olu taa. Ekwenyere m na onye nwe anyị esitewo n'okwu ya wee kụziere gị taa na oziọma Kraịst abụghị ịlụ ezi ọlụ ma ọ bụ ịgbara omume ndị ọzọ ọsọ, kama ọ bụ so naanị na Kraịst were ndụ ya nyefee dịka atụrụ eji chụọ àjà ka e wee zọpụta anyị na mmehie anyị. Ma nzọpụta a na-adịrị so naanị onye nabatara oziọma ahụ. Ma ọ bụrụkwa na ị mebeghị nke a, ma ugbu a ị chọrọ ịnabata Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị, ọ ga-amasị m ka ị soro m kpee ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara m mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst, ndị kwere na Kraịst nakwa n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka iteto na Kraịst. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwanụ site n'idetere anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.